m ekene m n'ụtụtụ ọma. Asị m ka onye chiri ya zere. Asị m na gị tata ifone. Sị ka anyị na-atụgharịkwa uche na omenala na ọdịnala Igbo. Ma a sịrị na nwata mara ndị ichie mara ya. Ndị ichie mara nwata mara ala be nne ya mara ya. Nọ ka anyị na-atụgharị uche n'ihe na-eme n'ala Igbo ya na ndụ anyị na-ebi. Mgwere ajụjụ bịa tata na-achọ ka m jụọ ụmụ nwoke ibe m, ọ gịnị mere ọlọrọ ọhụrụ ahụ, because ọ dịgbu otu ahụ mbụ, ụmụ nwoke ụmụ Igbo na Naịjirịa agaghị alụ nwanyị mụrụ nwa out of wedlock, mana ha nwere ike ịga obodo oyibo gaa lụọ ọgbọ nne ha. Mana Naịjirịa, ana m anụ ụfọdụ ụmụ nwoke na-asị gị na ha na-adị edina nwaanyị ntụgoro ime. That mentality gị mezie that na ụmụ nwaanyị na-afụzi ịmụ nwa onyinye Chukwu, ha na-afụzi ya asị arụ, ha na-afụzi ya asị ihe ọjọọ. Mana gụnwa mbụ nwoke nwere ike ịlụ nwaanyị mere abortion. Ị prefer nwaanyị mgbugoro mmadụ tetọ aka ya n'ọbara than nwaanyị ntụrụ ime mụọ nwa, mụọ ya dịkwa ọcha, ya na aja na-adị na mma, ya na ndị ichie adị na mma, ya na ndị mmiri adị na mma. Because na nwaanyị nọ na be nne ya tụọ ime mụọ nwa, eme ya ajọ nwaanyị, o mee ya a wayward person, o mee ya a wayward person. Mana anyị nwere ike ịga na obodo oyibo, anyị alụọ nwaanyị mmugoro ụmụ abụọ, mmugoro ụmụ atọ, ịghọtana, lụọ nwaanyị nwegoro. Mana ịbịazie na be nna gị gasị mba na in fact na nwa atụghị ime mbụ na agbatọla ya. Mana nke ahụ mmegoro arụ ba ite. O nwere ụmụ nwaanyị nwụrụ ịbịa na ịgbawafa n'isi ha, ha ete n'afọ ime more than 5, some etene 4, some etene 2, some etene 3. Nke ahụ dị gị mma. Nwaanyị anyị na-alụ ifiluru maka bụ new justice, ifiluru na nwaanyị amụbeghị nwa. Ịkpọrọ oke, ọ bụrụ na ị chọghị ịgba afa, ịkpọrọ ya gaa lab, gaa fụ that na everything about her ka dị intact, na onwebeghị ime o tere. Onye mgburu mmadụ na onye nkipụrụnụ life, nurture life, bring out life, ka onye kwesịrị ịlụ na mmadụ na-abụọ. So ka anyị hapụ nọ anyị nwa mbụ ụmụ nwoke, ka anyị wepụ nụ this mentality that na ụmụ nwaanyị anyị arụ, because even gụnwa na onwe gị nwekwara ike o nwere nwaanyị ịtụbara ime somewhere, ị hapụkwa ya, ọ nwaanyị ịtụbara ime ịgbanaga. Mana when you want to marry, gị ga-achọ nke a na-atụghabeghị ime mbụ. Iche na ndị a ga-adị happy with you, because no most of us mbụ ụmụ nwoke na-etigesi ụmụ nwaanyị na series of abortion, multiple abortion na-emenụ. Some of them anwụọ, some of them anọrọzie
onwezi onye ga-alụ ha nụ. Some of them akpa nwa apụọ ebe a na-eme abortion because na achọọ m ka ọ bụrụ na alụọ na m achọọ m ịmụ nwa. So ụmụ nwaanyị ka m gwa unu ekwesịghị ka nwoke na-epressurize unu to abortion. Na ịmụrụ nwa na be nna gị, n'ịtụrụ ime na be nna gị mụọ nwa, ekwesịghị ka mmadụ mee gị ka ilu kuo like a less woman. Ekwesịghị ka enyi nwoke mee gị ọ dịka ịdị cheap, because that nwoke ahụ now nwere ike ọtụwana a lot of girls ime from his own angle, gbanarị ha mana ọ bịazie ọ chọbazie nke. Ọ bụrụ na ị chọghị ịlụ nwaanyị ntụgoro ime mbụ, make sure na onwe nwaanyị ịtụghara ime. And nwaanyị okay, aga m ajụ my father. Yeah, nsogbu adịghị. So na nwaanyị tụrụ ime eme ya a less woman, o mee ya a bad woman, because and gị nwa mbụ nwaanyị a na-aga ipressurize ịtụrụ ime, pressurize ya ga-etu iwepụ ya bụ ime. Ọ bụrụ na ị ma na ị ga-amụ nwa, emepe n'ụkwụ makwana gasị onye ahụ ọ lụọ ga-alụ ọgwụ imepecha ụkwụ atụba gị ime, ị na-aga egbu nwa mbịara ụwa, nwa na-abịa ụwa, iwepụ ya. Ọ bụrụ na agụ nwa na nne gị wepụrụ gị, adịghị m sure na ị ga-adị ndụ taa. Ọ bụrụ na nne gị wepụrụ gị, ị ga-adị ndụ taa. So what am I trying to say? Na nwaanyị tụrụ ime mụọ nwa na be nna ya, eme ya onye ọjọọ, o mee ya nwaanyị ọjọọ. So unu ekwesịghị ka ụmụ nwoke na-epressurize because na ha bịa obodo oyibo, ọ na ha gaa obodo oyibo, most of them anaghị afụnwu a single girl amụbeghị nwa mbụ gwanwuo ya okwu. Ndị ha nna ga bụ ndị ahụ mmụgoro nwa ebe ọ ga-ekweta ha. Na ndị ahụ mmụgoro nwa bụ 90% of ndị ebe anyị nọ n'obodo oyibo bụ ndị ahụ mmụgoro nwa ka ha na-aga. Ndị ahụ nlugoro di divorce ka ha na-aga, mana ha lọtazie na be anyị. O nwere ụfọdụ ụmụ nwoke nna abụ ha bịa sị gị na achọghị m even some self ga na-achọ dị virgin, asị gị na a na-achọ virgin while as na ibu virgin. So oge mbụ ndị nna nna anyị ha anaghị eme nwaanyị, anaghị alụ nwaanyị n'ihi na ọ mụbeghị nwa mbụ. Nwaanyị na-amụ otu mụọ abụọ na be di nke a mụọ n'ebe ọzọ, nwoke alụkwa ya, ọ nọrọ ebe ahụ ọ mụọ ụmụazị. Ịghọtana? Ọ mụọ n'oge mgbe ị ga-afụ nke mụrụ ebe a mụọ ebe a still alụkwa ya, ọ mụọ. Mana ihe ị ga-abịazi bịa chekie ka edi reason o ji si na be di ya pụta. Ọ ya mere oge mbụ na nwaanyị a na-ajụ ajụjụ ka a mara reason o ji si na be di ya pụta. Ọ pụtara na be di ya asị na ọwụ ajọ nwaanyị ka ọwụ? Ọ pụtara na be di ya n'ihi na di ya nwụrụ n'oge? Ka ọ pụtara na be di ya maka na di ya na-emegbu ya? Ka ọ pụtara na be di ya ka ọ wụ na ndị nwunye di ya makwanụ na ndị ụmụnne di ya na-emegbu ya? Because o nwere ebe nwaanyị m ga-alụ di, ọ wụrụ na di ya enweghị ọnụ, ụmụnne ya a na-emegbu nwunye ya. That woman decide ya mba na m aga m anọnwe ebe a, enwe m obi, aga m anọnwe ebe a, m ga-edi n'iwu ihe a na-eme m
ka m ghara ịnwụ n'oge. Then ha wee decide ya na m ga-alabe nna m. Ọ labe nna ya, ị ga-ahụkwa nwoke ọzọ m ga-abịakwa lụọ ya. Ọ gaghị asị mba because na ọ mụọ na nwa mbụ. Ọ gaghị asị mba because na ọ lụọ na di mbụ. Mana ihe nji na-ekwu okwu a na-abụ na last time ekwuru m how greed m siri mee ụmụ nwaanyị a na-azị ekweta alụ ekwezi a na-ekweta alụ nwoke ọbụla nlụgoro nwaanyị mbụ ọ nwoke ọbụla nwere nwa mbụ. So I promise na nka ga-ekwu maka ebe ụmụ nwoke nọ. So nwanne m nwoke, nwanne m nwaanyị, nwanne m nwoke, ọ bụrụ na o nwere ewu man ịfụrụ, ịhụ ya n'anya, ihe ya amasị gị, agwa ya adịghị mma, ị jụọ ya ese. N'ihi na reason for the most of the breakup anyị na-enweta bụ social media marriage eme na anyị. Ka m na-agwa ndị ọzọ, ka m na-agwa onwe m. So agaghị m ekwu mebi na m mere one mistake or the other. I happen to take that one nkwube eziokwu, agaghị m ekwu nke mba eziokwu. Social media emela anyị, we no longer investigate about who we want to get involved with. We no longer want to investigate. Oge mbụ a na-eme investigate about di na nwunye. Nke nwoke mee investigate about nwaanyị, nwaanyị eme investigate about nwoke. Nwoke na-efuru this girl na o nwere nwa ọ na ọ mụrụ nwa. Investigate ịlọvụọ ya ihe ya adịghị mma. Ọ bụrụ na nọ ebe ahụ ka ị enwe peace as a man, ọ bụrụ nọ ebe ahụ ka ị ga-ebi ịka nka. Because let me tell you out of experience, I meant to understand na how many years ị ga-anọ n'ụwa ọ na ị ga-ebi ndụ, ọ na ị ga-eme akara ụwa gị mezie ya depending on the partner ị nwere. O nwere partner ị enwe as woman, ndụ gị adị short. O nwere partner ị enwe nwoke dịka nwaanyị, ndụ gị adị short. So let us go back to our root, our tradition, because our tradition, ndị nna nna anyị ha investigate ezinụlọ ị na-aga ịba. Investigate ezinụlọ ị na-aga ịba. Ọ eziokwu na asịrị na ofu chi na-eke, ofu nne na-amụ mana ofu chi anaghị eke. Ofu nne na-amụ, ofu chi anaghị eke. You try to investigate mana family a, this girl m fụrụ na Facebook, this girl m fụrụ na Instagram, this girl m fụrụ na TikTok m chọrọ ịlụ. Ị gaa behind, gaa jụọ ese kee ka nna ya na nne ya siri nọrọ, kee agbụrụ ndị a nsi, kee ihe ndị na agbụrụ ha. The same thing applies to nwaanyị. Nwoke a m chọrọ ịlụ, nna ya ọ na-akụ nwaanyị ihe? Previous relationship ya ọ na-akụ nwaanyị ihe? Ọ na-erespect kwa woman? Ọ ga-erespect kwa m? Nwoke emekwenu his own investigation. Nwaanyị ọ na-akwanyekwere nwoke na be ha, anakwa alụ di, anakwa kwanyere nwoke ugwu ka ihe mmerenu. Ọ eziokwu na o nwere nwaanyị ga-abatakwa na family ha. Ọ bụrụ na ada alụbe, ụlụ alụbe, nke ọzọ alụbeghị, mgbe ahụ then you come to afa. Mana agwa ndị a dị mma na ha alụbeghị di abụghị based on their wayward behavior or bad character. Ọ bụrụ na ozi ihe ndị ka arọbi na-agụ ọ mmụọ ha nwa mgbabara azụ ọ nwaada ekwesịrị imekwa, mgbe ahụ eluo nwunye gị ahụ marazie ihe ị ga-eme. Ịfụ na datin fụrụ na ọ bụrụ chọrọ ihepụ ndị ọgọ gị, ihepụo ha. Ọ kwara nụ na ị ya akọtụrụ your own wife ka ọ fụọ na that circle. Ịkọtụpụta your wife ọ fụọ na that circle. Ọ bụgodịrị na ọ mụọ na nwa,
ụfọdụ ụmụ nwaanyị na-aga to the extent of that na ha ga-amụ nwa na-edina anyị nwa ha mụrụ. At the end of the day, nwoke achọpụta na onye a mụrụ nwa obuwezie n'obi, if this my wife can hide a thing like this, kee ihe ndị ọzọ o nwere ike ịhidere m. Na ịmụrụ nwa eme gị as long as na ndị nkọ itorugo ihe ji nwaanyị eme. Before ọ bụrụ na ị chọrọ ịlụ nwaanyị, ọ sị gị na ọmụbeghị nwa, gaa fọta ya to be a good girl. Ọ nọrọgodi 40 years 35, make sure na ọ bụ virgin. Make sure na ọ bụ virgin, because ma ọ wụ virgin, ma ọ wụ virgin, o nwere ike onye na-alụ awụrụ onye obi mfere azụ. Ọ bụrụ na o gbuo ne series of ụmụazị in the name of abortion, o dobere gị ahụ na ya ka beta. Gụnwa mmegoro abortion, you are not better than that woman out there. Ndị nke ya mụọ ya. Gụnwa mmere you are not better than that woman out there mụrụ 1, mụọ 2, mụọ 3 without di. You are not better. Because onye ahụ mụrụ no 1, mụọ 2, mụọ 3 without husband, Ajana can be with that person. Ndị Ichie will be happy with that person. Ndị Mmiri will be happy with that person. Arobinagu, Aquarium will be happy with that person. Managu one million abortion. You cannot even bear akwa Ajana anolugi, because mbona aworo gafa. Iga afugodu ofu odi mbo aru odi ofu afu ime. Ndezi natana, you are not in good time with Ajana. You are not in good time with Ajana. You are not good time with Ndi Mmiri. You are not in good time with Ndi Ichie. You are not in good time with Ezumezu. If you go to that, idi ka onye mmụọ mbabara azụ, he ga na-ahụ na ndụ gị bụ ọrakụ. Because onye ọbụla ntere afọ ime, ị ga na-afọ ọrakụ na ndụ ya. Mana onye ahụ ntụrụ nke ya, mmụọ ya, ị ga na-afụ na ya na Ndị Ichie nọ. Ị ga na-afụ na ya na Ndị Mmiri nọ. Ị ga na-afụ na ya na Ajana nọ. Ị ga na-afụ na ya na Ezumezu nọ. So that na imube nwa, being a woman, don't mock that one ifuru na oji nwa. Ụfọdụ ha sị lekwe my classmate ọ dịbekwa edi mana ọ mụọ ụmụ abụọ. Why na gị nwa ilube edi igbu onye mmadụ abụọ, ọ igbu onye mmadụ atọ, ọ igbu onye mmadụ anọ. Ịma na ịrụrụ arụ. Ịma na ịrụrụ arụ. As somebody na-alụbe edi, ị na-eme abortion. So gụnwa mbụnụ nwoke investigate. O nwere ndị mụrụ n'ofu amụọ abụọ. Ọ bụrụ based on mmụọ ha na ha nso na-eme, ha na-enwe fake friends. Agwụ nwere ike ime, Ndị Mmiri nwere ike ime, gaa na-enwe disappointment n'ebe nwoke nọ. O nwere nwoke ga-abịa n'ụzọ gị duto na ndị otu gị na-agba gị ụgwọ, ga-ewere obi gị nye ya wit ihe ọ ga-agwa gị, wit agwa ya, ga-efe iluo na gị na ya abụọ ga-anọ. Ọ na-ekwe gị na-apromisi gị, immediately ịdị ime ọgbawa dọ. So ịmụzie nwa ahụ, iji obi gị hụ ya n'anya, ị nwere ezigbo agwa, ụmụ nwoke agbaziri gị ọsọ maka na ịmụgo nwa. So what do you have to do as a man when you meet a woman? Investigate, try to find out nwa ahụ ọ mụrụ ka e kwusiri mụọ ya. Ọkwa eziokwu na o kwere ndị akwụnakwụna ndị n'anya, mana ọwụ nwaanyị niile nọ na be nna ya mụọ nwa bịa akwụna.
ọ bụkwa nwaanyị ọwụna nọ na be nne ya mụọ nwa bịaba akwụna. Investigate that woman and the gunwa mbụnụ nwaanyị. Ọ bụrụ na o nwere ka isiri hụ nwoke n'anya, ịma na ị naghị ebi a wayward life, nwoke ahụ atụba gị ime, gbaba ọsọ, don't go for abortion. Mụọ ya bụ nwa. Keep yourself. Ị ga-afụrịrị na one day the nature will remember you. Nwa ahụ ị mụrụ nwere ike ịbụ nwa ga-eficha gị anya mmiri. The nature will surely remember you. The nature can even bring somebody and na-eme a spate. Ọlụọ gị. Ọlụọ gị. Ị ga na-ajụ ọkwa mụnwa. Even ndị ọzọ ga-gwa ha sị ha na except na ịwa akwụna. No, n'imere na ọ na-awụ ịdị na nka. As long as na ị nwere enyi nwoke, nọ enyi gị nwoke tụwara gị ime, disappoint ya gị. Ewepụla afọ ime ahụ. And ọ bụkwa na sịrị gị na o nwere nke nwu n'ime, iwepụ ya. Iwepụ afọ ime adịghị mma. But with my wisdom now and my knowledge about ọdịnala, I will prefer nwaanyị ahụ m nọ na be nne ya na be nna ya mụọ nwa than nke ahụ mgbugoro mmadụ. Because nke ahụ mgbugoro mmadụ, you can marry nke ahụ, o butere gị ihe na-ama na be gị, o butere gị ọrakụ na be gị, o butere gị uke na be gị, o butere gị ndaghachi azụ n'ihe ị na-eme, o butere gị uke. Ịlụọ nwaanyị, ibidozie ịkpụba arụ niile ama anyị ya, ịkpụba arụ niile ama anyị ya, o bido butere gị setback n'ihe niile ị na-eme. That is what he normally do. That is what he does. Ọ ga-ebutere gị uke n'ihe ị na-eme. Being nwoke, ọ ya na-eme iji na-ahụ some people business ha ga na-aga aga, ihe ha na-eme ga na-aga aga, ha lụọ nwaanyị ebido nwe setback. Mana ọkwa eziokwu o na a ga-enwe, whenever you marry, a ga-enwe a challenges because of ezumezu nke nwaanyị ahụ. Yes. That doesn't make you a here. I'm a traditional bride. No apology. Yes, if you know like me, my husband died. I don't kill my. Yes. Mana. If any man decide today to marry you, iwekwere ike ịlụkwa di. Ịghọtana? Iwekwere ike ịlụkwa di. Ịghọtana? Mana na di, yes, ohe na-ekwu, you have to investigate mana ihe mekiri that woman a single mom. Today, ama how many people mgbe anyị na-eto asị na onye a na o nwere nwa ebe a, o nwere nwa ebe a, o nwere asị na di ya nke ebe a nwụrụ anwụ, na ya na di ya nke ebe a ebinwu. Ịghọtara? One thing or the other. Investigate mana ihe mere no that woman nje bụrụ a single mom. Ọ bụrụ na ihe enweta peace in her arm, then gị ga-adị ya elụọ ya na di ya nwụrụ anwụ abụghị her fault, ọ na-enyi nwoke disappointed ya abụghị her fault. Ọ bụghị her fault, ọ ihe ndaba nwere ike ịdabara. Like onye a now ndere ihe a now, o nwere ike ọ wụrụ that na before di ya nwụọ na ọ ghọtabeghị onwe ya because na o nwere mmụọ mbụ na iburu dịka eze nwaanyị, dịka iburu dibịa. Datin nna nọchiri gị ụzọ ịconcentrate n'ebe ndị otu gị nọ. Ndị otu gị always take what makes you happy, and the most of us joins traditional or answer our call because that thing that makes us happy has been taken away from us. Most of us, including me, most of us in Afon, they will take that thing that makes you happy. That is all ndị otu. Then you know ka ihe mere onye a single mom. And the gụnwakwa mbụnụ nwoke, gụnwakwa mbụnụ nwaanyị, na o nwere ike mmụọ gị na ya nso will always bring disappointment to you. Maybe atụwa gị ime, nwaanyị ahụ ibu n'obi, nwoke ahụ ibu n'obi, ọtụwa gị ime, ọgbawa adọ, ọgbaba ọsọ. They will always go for that thing
that makes you happy. O nwere ike onye ahụ ifuru ya n'anya ọ tụbara gị ime ị na-ele ya ị na-ele picture ya ọ gbawa adọ. Enwere ụmụ nwoke also nwere heartbroken from ya ọ bụrụ ezumezu as long as na ịmatabe ndị otu gị mostly ndị nwere call anyị na-enwe ọkwa ịhụrụ there is no dibia, there is no eze nwanyị life ya adịghị complicated except you are not called. Onwe nwanyị onwe onye ọbụla mbụ mmụọ ya na mmụọ akpọrọ oku life ya adịghị complicated and most of ndị ị na-afụ single mothers go to ịghọtara baa ha ime. O nwere ụfọdụ amadị ndị ha nwụ. O nwere ndị amaghị ndị ha nwụ and they keep suffering. They keep suffering. So onye sịrị ka ngwa unu onye mezine ịnụ na nwaanyị amụọ na nwa mostly ndị mbi obodo oyibo na-achọ virgin. Mostly ụmụ nwoke ndị obodo oyibo ị ga n'obodo oyibo na-alụ ọgbọ mma gị ị na-achọ virgin na Nigeria. Why that na mgbe ị na-eto na ụmụ nwaanyị ịtụbara ime ịgọnahụ ha rutu or 3 ndị nyere ego ka ha mee abortion akarịana mana ị na-achọ virgin. From virgin ma ịhụ virgin ịchọba nke na-amụbeghị nwa. That is wrong. Ọ na-eme ụmụ nwaanyị anyị ha mụzie nwa ọ dịghị kwụwa ha agwụna. So if you are a single mother nwee pride that na you didn't kill, rather you give a life. Rather you give a life. Ị ga-adị proud na nwa ahụ ị mụrụ because na a lot of your mates gburu nke ha egbu. A lot of your mates gburu nke ha mana nke gị nwa dị. So ọhịa m sịrị ka m tinyere unu tata. Asị m ka tata mara anyị niile mma. Ka m banyezie n'afa. Agbatụrụ m afa m sị ka m bịa kwunyetukwe okwu a taa na ọ na-eme anyị nọrọ ma ya ekwunyebere ụmụnne anyị. Ọ dịkwa ka o nwere ihe a na-eluzu. So as I said, ka anyị ghara anyị nwa mbụ ụmụ nwoke haziri na-etizi ụmụ nwaanyị anyị na unnecessary pressure na-eme ha na-asọ ya aka nga a na-achọ ka alụta ezigbo di dị ụtọ na achọ m ka asị na m mụrụ nwa. Ọ n'ala Igbo nke o juru. Yoruba na-atụrụ ha mụọ ekusara ihe mma ha still kwa lụọ di. Some of them na-ekudi nwa ha mụkwara gaa di. So Awụsa the same thing. Awụsa the same thing. Mana ndị Igbo ile ebe single girls nka ju ọ n'ala Igbo. Yes now ha gaa na ha abroad ha ga-alụ ọgbọ mma ha nọrọ na ha chọbazi ụlọ si na ha chọọ nke mụrụ nwa. Even ihe na-ewutekwe m owo na that their mother ha na-asị their parents achọọ ka ha lụọ nke mụrụ nwa na-azakwa video call with the old woman ha na ha mbi n'ụlọ. Na-azakwa video call with the old woman ha na ha mbi n'ụlọ. So you know ihe niile ahụ bụrụ things fall apart. O nwere ike mmanya ahụ bụ second wife or o nwere ebe ọ mụkwara nwa ọ mụchara ụmụazị before alụọ ya ọmụọ nke ahụ. Ama m ngasị na oke ụka a na-eme now bụ ya bụ ihe nkọsịrịnụ all these things. Ihe awụrụ ihe ụka wetara anyị. Biko nu ụmụnne m, only thing I can only tell you bụ investigate that woman you want to marry. Mara about her lifestyle. O nwekwere ndị akwụna ndị n'anya. Enwere ndị mbụ ezigbo nwaanyị na ha mụrụ nwa
eme ha a bad woman, investigate that woman, because na ka m lụọ nke na-amụbeghị nwa eme na anyị ga-tọ na mkpesa divorce, ịhapụ ụlọ ịgbafuo ịnwụọ n'ike, ijiri aka gị kugbuo nwa mmadụ. Ọ ya na-eti anyị na nsogbu. Udo dịrị unu ụmụnne m.